Ugochita inige megabidu kamari feshuku inige megabidu kamari feshuku gichuku kigwenan gikaitukasirubi ya ainadogi ekwekwala kaibafe inige megabidu kamari feshuku inige megabidu kamari feshuku Sioji kanye chukwekela onye kwesi itukwasi obi mmadụ inige megabidu kamari feshuku inige megabidu kamari feshuku ụmụnne ndị isi ojii kanye chukwekela onye kwesịrị ịtụkwasị obi mmadụ inige megabidu kamari feshuku inige megabidu kamari feshuku gịnị ga-eme ka m dị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Gịnị ga-eme ka ị dị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Ihe a bụ ajụjụ kwesịrị ịjụ onwe gị. Ụmụnne ndị isi ojii kanye Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ inige megabidu kamari feshuku inige megabidu kamari feshuku ụmụnne ndị isi ojii kanye Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ inige megabidu kamari feshuku inige megabidu kamari feshuku ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Egwu ị nụrụ, egwu anyị ji wee bata bụ egwu ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo na Ugochitubelu na temple. We have all the rights. Ọ bụrụ na eche download ya bụ egwu, jee na iTunes ma audio mark and any other social media platform ebe a na-download egwu, chọọ ya bụ egwu ka ị download. Yes, ihe m na-achịkọwalụ gị bụ n'ụbọchị taa, mgbe ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe na-egozie gị. Ekenego m ndị niile join na live n'oge awa nke eziokwu, ma ndị si na TikTok ma ndị si na other social media handles. Ka ị na-join anyị na-eshi ya ka friends gị nụ from the horse's mouth, maka na nkụzi anyị ji bịa taata bụ nkụzi dara ụda. Yes, nkụzi ya bụ anyị ji wee bịa bụ more you should know about water elements and sacrifice. Now, mana before anyị gaa n'iru, ọgwụ adịgoro mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April na-aga n'iru. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela anyị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa.
ya mo eto aka isi emie aja mbuni na aja iputi ya aja esigoro na ebuni imirikiti enu. But you know why? I another show you all more testimony na social media maka na oduro necessary. Mana ihe nna achịgwa gị na aja ahụ anyị malitere ịchụ aja ihe karịgo 2 years ago. And o nwere ndị na-esonyere anyị na aja every month since anyị bidoro ya. Enwere imirikiti ndị bụ ukuru throughout this year ka ha dị sure na ha skip even 1 month. Ụbọchị anyị emechie anyị na-aga na mmiri gaa chụọrọ ndị mmiri aja mee saraka maka na anyị mara ike dị. Yes, anyị gbagotazie na temple chụọ aja to entities of powers. Then gazie n'ebe nchụ aja gbuo egbu eme saraka n'aha mmadụ dum. Nwanne chụba aja ike dị na aja a na-achụ n'igwe ọsọ ya ihe nwere ike ịgwa gị. Echi isonye na aja ịfọwọdụ ya 3 prayer request ime token donation. Chat them na WhatsApp 0805-7837672. I repeat 0805-7837672. Then nke ọzọ ọ bụrụ na ị na-esonyere m site n'eziokwu TV nkụzi ya na-anụ like ya nkụzi ya na-anụ echi ịnụ ya ọzọ ma ọ bụ isi arịa ndị mmadụ jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Ị ga-afụ nkụzi afụkwazi over 1000 lectures nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo ụbọchị ọbụla. Then ọ bụrụ na o nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel anyị chọrọ ịwọchị ọzọ jee na Ugochitubelu movie productions na YouTube ma ọ bụ na eziokwu great movies na YouTube. Ọ bụ na Igbo movie jee na eziokwu TV Nollywood movies na YouTube watchkwazi ya. Ka ị na-eme nke a ka Chukwu okike pụrụ ime ihe niile onye ike nyere si n'aka ya abịa gọzie gị ma gọzipụta gị oke. Na nke anyị gbapụ ya ọsọ banye na ya bụ nkụzi. Nkụzi a bụrụ nkụzi anyị akọrọ gị akọrọ. Ọ bụrụ na ị na-esonyere anyị na-eshi anya na invite ndị fụrụ n'anya na tag them ka ha nụ from the horse's mouth. I can tell you na what you will hear today will change your life for good. Gee ntị ka mbido ka nkọwala gị ọnya ka anyị ji were egwu a wee bata taa. Nke mbụ na Chukwu okike pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. All powers belongs to him. Yes. Ike niile ị na-afụ n'elu ụwa entire universe si n'aka Chukwu. However, how you use the power is what determines whether what you are doing, do you align yourself with the light region or from the dark region. That to say, ọ bụrụ na ihe iji ya onye bụ ike wee mee ga-determine whether ma ihe ọma ka ị mere ma ọ bụ ihe ọjọọ ka ị mere. And that ihe ga-determine ụgwọ ọrụ dịrị gị. Yes. Ihe na-achọ ịkọwara gị nwere ike niile si n'aka Chukwu. Ọ bụrụ na ị study ya na-akpọ metaphysics ịghọta etu ụmụ mmụọ si arụ ọrụ. Yes. Then ka akọwara one thing ị mara. Ma ngọzi ma ntaramahụhụ mmadụ na-enweta bụ n'ike Chukwu. Aṅụ na ngwụ na nkwụ na-abịa ka mma alụghatụ ka mkọ na na-abụ na-akọwa nkụzi ihe nyala ka iji ihe ọmụmaatụ ịma wee marụghatụ bụ ka m na-esi n'ihe ịma wee marụghatụ. Ọ bụrụ na nkwụ otubere gị other spiritual books igubere ya aghọta ya mana ka m nwere ihe wee marụghatụ. Agwara m gị na earthly governance will prototype of what is happening in the spiritual realm. Wee gwa gị na agents of government bido from minister to parastatals to even to local government chairman and councillor. Ihe niile a na-arụ ọrụ. They derive their powers from the constitution and of the Federal Republic of Nigeria. Nke Mr. President na-oversee. You got that? Now, ọ bụrụ na ime ihe dị mma agents of government nwere ike recommend gị for recognition na mbunye elu promotion ma ọ bụ inye gị national honor like OON ma ọ bụ order of the Niger ma ọ bụ OMN and so on, many other GCFR and many other award federal government nwere ike inye gị in recognition of your contribution on mbunye elu. The same government agency can still discipline you. Yes, using constitutional rights and powers to jail you or to discipline you. Example, Federal Road Safety Commission nwere ike ijide you and your vehicle because of na ọdụrụ wọdi ma ọ bụ na ịdara iwu nke ma ọ bụ nke ọzọ impound your vehicle or even sentence you to jail terms. Ịghọtara ya? Ihe niile abụkwara ike federal government.
achọrọ m ka nkọwa ya ka ịghọta ya ọfụma. Ofu eje ike federal gọọmenti a ka policeman ga-eji nwe nwude gị charge ya to take you to court, judge judge ya gị sentence you to death or to any number of years as punishment. Ọkwa n'ike federal gọọmenti ahụ. Etu ha ka ọ dị n'ihe mmụọ. Nke bụ eziokwu bụ na onwero anya na-afụ Chukwu. That is the pure truth. Oge anyị na-agụ katikizm, ọ sịrị onye bụ Chukwu, ọ sị na Chukwu bụ mmụọ, ọ bụ ọkasị akasị, onye jiri aka ya dịrị n'onwe ya, na-enwere isi mbido, na-enwere isi njedebe, bụrụkwazi onye okike, osebụlụ ụwa nke ihe niile. He is God of God Almighty, onye ike niile si n'aka ya abịa. No human spirit will withstand the vibration of God. Quote me anywhere. However, in order to approach God, you used other organs of powers, the other entities of powers. It can only interface with God via the elements and entities of powers. Nke water elements are one of the branches. Ihe anyị chọrọ ka ihe ji wee digress a little ka iwe awele foundation ka iwe sonye. E nwere 4 cardinal points. Ọgwụgwọ n'ije school ya aghọta ya ihe gbasara 4 cardinal points. Mana ihe nchọrọ ịkụwa bụ 4 cardinal points of spirituality. Yes. Now that 4 cardinal points, ihe o ji wee dị 4 cardinal points simple means na enwere horizontal and vertical. Now, horizontal bụ na ebe o si gbasa gị na Chukwu. The vertical point is ebe o si gbasara gị na mmadụ. Ị na-ege ntị. Now, mgbe gwa gị na-enwe 4 cardinal elements, then n'ime ha kwa a nwere ike break ya, mana ọ ka ngwagoro 4 cardinal points. 1, enwere the fire elements, the energizers, including the water, fire element, the sun, the moon, the stars, they are the energizer. Without them, nwere ihe ọbụla akụrụ nwere ike germinate. Ha represent the power of God that energize and illuminate everything. Now, what we're going to my was that fire element, which the Eke represent in Igbo spirituality. And where another power, center power, water element. Like the first Eke is a masculine power. But than the power of the sun, you cannot even bear it. Yes, it's a masculine element. Then Ebadata inwe maka ihe ọbụla Chukwu kere okere ha oke na nwunye. Oke na nwunye. Oke na nwunye. The next element bụ water element. They are feminine in nature. However, ọ bụrụ na agbadatawazie enwekwara some water element ndị na-arụ ọrụ ụdị masculine, when ndị na-arụ ọrụ ụdị feminine. Mata na water elements nwere the mammals. Enwere ndị eze nwoke nwee ndị eze nwanyị. Etu aka anyị nwa nọkọ n'ọrụ amara na-enwelu mmụọ nọ na mmiri ọbụla. Enwelu mmiri the dominant factor element nọ na ya bụ masculine, nwee nke feminine. Like ọ bụrụ na be anyị eze na-ebi okwu nwoke, ekulo bụ nwanyị, ngede bụ nwanyị, Niger is feminine, queen, yọtara ya. Etu a ka ọ dị wee gbadataba. Now, if you go all ya batara eji enwe fire, the next element that will complement it in order to maintain harmony is water. You got that, yeah? Ọkụ na mmiri. Igbadataba descend ba. In water, they serve the air element. Air element is masculine. So in kembu ngwaro fire element masculine weke odi mu feminine water element. Then the air element are masculine. Nyawa wafo. Onwe ndị na-ada eme isi ọba nyawa wafo. Maka na enwe oke enwe nwunye. Then we nwe ana land element. Land element a gụnyelu the gnomes, the herbs or water element ndị na-egwuru rock. Ndị a bụ nkwọ mother earth. Maka na enwere enu na ana. Enu nwoke ana bụ nwanyị. Ama na ịghọta dị nchọ ka nkọwata ihe ahụ ka iwe ghọta ihe ebe m na-eje ọfụma.
mana ihe a chọrọ ka anyị single out today bụ water element in continuation of ihe anyị kụzi yesterday. Water element agwagide nwere ihe a na-akpọ water sprites. There are many. Achọrọ m ịgawazi into details. Water sprites. Then when the mermaids, yes, the picture in other one on social media about the real picture anywhere, but all imagination of the artist. Normally, you know, for the beautiful female figure, then at the other side, of here a fish. Anyway, it's not the real picture anywhere. I told him can guard it too deeper. Man of here not check what again. No human spirit will withstand the vibration and aura of a mermaid. If you go to see a boogie, you can't withstand it. Yes, if you are there, once you want from more boogie. Therefore, the Fugolia in the past, when you came, but if you may work for days. I gave very rituals. What I did very rituals. He will we can recover our consciousness. It when we can pass, we may say a generic. Oh, God didn't really after some days they surface. You don't go out again many things, man. Oh, you got to go out on them, man. Here you were on your book, when you go see for the head. Go and we get pass your information to the living. You know that? Now, mana obodo onye ọbụla ọbụla ka na-ege na doubt the power of the water element. Then the man iwe joker. Na-ege ntị. Ike dị na mmiri. Enwere any argument in there. Now, whenever you are dealing with can go one thing man. Ike dị na mmiri wụ ofu ngalaba na 4 cardinal points. And then that will interface. Chukwu okike ji egosi ike n'ebe mmadụ dum nọ. Agwarangi, no more human being can withstand the vibration of God Almighty. Even Moses is a photo small fed of an entity talking to him on behalf of God. Saying, you know that story in the Bible, Mountain Sinai. The vibration cannot even can look up. You can bear the presence of God Almighty, no matter who you are. You know why? You cannot withstand the vibration of anything beyond your origin. God Almighty is divine, is divinity. So we are mere human spirits. So we can't withstand what is beyond our origin. You got that here? Oh, wasn't go out of Basari hack. You want to talk and digress here to Makande I watch on Cousin Kembun Cousin. When they lay the foundation, Kuzia. Where wagina? How were nepa source where that is the power where so where baraga so no when he had a power source now power source about that you get that pool in our phone in where you kiss about a job but you're not going to feel anymore here where you kiss from state to state go back that behind a power source no human being will touch light from that place where the load way to your house. You can't. You got that? That power source is not the same level with the appliances I when I buy. So for that power, when we get the road do a little bit, but a mad or got processes of that loading it. Okay, booze or gagorona that power station, maybe substation. Always bound from power source or what to bigger transformer. That bigger transformer, a boot to or where bad and kind of high tension, can have Nagana street on the top. Gan we put to queer to small transformer in the street. Small transformer, we put to see to Kera de for Nagani Hubeg, cow low tension. Okay, put to gear. Go when we came, but I beg when we can make use of the light. The power of the divinity, the God Almighty, is raw. No human being can cap it direct. No matter how you as your papa in the Lord. So, in order to communicate with human being, he has entities of powers and the elemental beings. Agwanangina, all Yamatando for Hache or Makachu, as in any Gwenketo. And with other layers.
Even ụka gwara gị ihe ahụ just to differentiate na-enwere layer by layer. So all those processes ya ka ọ ga-agagido wee bata na level of deities in Igbo spirituality, to ụmụ mmụọ, to elemental beings. You got that? And we reference all of them because we are ma na ndị a bụ ndị angelu nke Chukwu dịka ndị esi ala ka ịkọwa ya. Ndị a niile bụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Yes, they are here to worship God. Yes, even them. Ọha na eburu anyị ya na-ebugara Chukwu. So in order to do their work, they normally come in contact with us humans. So ọ bụrụ na ị chọrọ ka ị benefit hugely from amara Chukwu, all site n'aka ha, it cannot have direct link with God. It can't withstand it because your origin is far lower to entities of principalities and powers and elders, and your origin is very far from and the spiritual divine throne, primordial queens. Then we primordial queen. Onya ka ndị wagwa na agba ochie na queen a na-akpọ eze nwaanyị nke eluigwe. Wee gbanatawa. So enwelu those higher entities down to these gross material beings. So in order for you to enjoy this world, you have to build him for personal relation. Gị na ha dị na mma ka ha nwa wee nwee ike buru ahịhịọ gị na-ebugara ụmụ mmụọ ebe ya aba a ga-esi wee zaga ekpere. Gị na ha dị na mma ọ ha ga na-enye aka na-afụ na-protect gị from dangers. Amara m ọtụtụ atụ mgbe m kọwara yesterday, achọghị m ije to that part. So ọ bụrụ na ị watch bụ nke yesterday, jee watch ya. Mana ihe m na-achọ ịkọwara utolu water elements m chọrọ ka m depend on taa. Water elements are very friendly people if you do the needful and respect them. Let me tell you how some of these waters are influenced to Ebia. In olden days, our fathers, there were so many places with settlement. Some towns, for the fact necessary to go that place, had not difficulties of Inwemiri. Some of our forefathers performed lots of sacrifices, begging the gods to give them access to water. They perform lots of sacrifices. They are now calling upon the water elements to come to their community. Then we could see so many things. No bụrụ na mmiri ga-adị na bonu, n'unu ga-asọ nka, n'unu ga-asọ nka, n'unu ga-asọ nka, na mmiri a n'unu ga-akpọ ya afa dị etu a perform lots of sacrifices. Unu nwere ike unu perform cha ya, unu pụta etu unu afụ ka mmiri na-agbapụta n'okwute na bonu. Ụfọdụ onwe ndị nọkọpụta anụ fụ ka mmiri si n'ime ana na-agbapụta. Like ejego m na Imo Lake. Yes, Imo River. Yes, ị ga-esi that place ịba Ugwuta, ị ga-esi ebe a wee cross to River State. Ejego m ya. Ihe a bụ lake nwere mmiri banye n'ime mana ọ dị ata. Mmiri na from n'ime ana na-abụ nte. Nwere mmiri banye na nwere nke ọ banye n'ime. So if you know wonder of nature, ihe a nakwa huge nnukwu mmiri, nnukwu lake. Ihe a bụ lake moto chi ịga to River State isi Enelga local government. Ụgbọ awụ mgbe buru ibu ya ebu moto, nwere ike ibu moto many wee cross on to the other side of River State. Cherokwa dị afụkwa moto sikwa River State bufetakwa side of Imo State ya. Ịghọtara ya? Ka ịfụ na ọ bụrụ joke. Na be anyị enwere mmiri a na-akpọ ngere. Nke na enwere mmiri ọbụla banye n'ime. O si n'ime ana na-agbapụta. Ọ dị ata January to December year to year. All mmiri dị gbara since before agwọ. However, that mmiri belong to arụsị ngere be anyị nwere mmiri. Is a mystery. No matter ihe ọsọ mmiri zuo, o nwere ike change color. Ọ bụrụ na mmawara ga-atụ ọtụtụ mysterious rivers, seas and streams dị n'ala Igbo, ọ ga-edoghị anya na o nwere mmụọ ihe suyenu. Ka ọ ije na ide mmiri, ejego m na ide mmiri ebe ide mmiri dị na agụrụ lake agụrụ. Ije side ya nwa ịfụ na enwere arụsị a na-akpọ Ogbuefi. Nyenwa bụ arụsị nwe ya mmiri. Ịbata n'azụ ebe ụdọchi ije na mmiri, ebe ụdọ bịa ke na arụsị chụọrọ ya aja wee gbadazie na mmiri ahụ. Iruo na mmiri ahụ ị afụ crocodile. Ịtụ ya n'ihe dị ebe a crocodile will even have very big.
n'ịtụpụrụ ọkụkọ etu a onye erugo na sef emepe ọnụ ọbanye. So ihe na-achịkwara wondasịrị ihe karịrị human comprehension, enweghị ike ịghọta ya because it's a mystery. And before ndị nna anyị ha wuchi agreement emekọrọ wuchi ụmụ mmụọ the water element ka mmiri dị, enwere agreement erichi ka mma alụghị atụ na mmiri ezebe anyị adịghị akụ azụ ụbọchị eke. Ije kụọ azụ ụbọchị eke ebe anwa ihe igbutọ n'ọja gị na imi gị, ịghọtara ya? Ị nwere ike ije kụọ azụ ụbọchị eke. Ihe a based on agreement ndị nna anyị ha nwere with the river, the water spirits before ha abịa. O nwere obodo nke ha bụ na one of the condition bụ na nwaanyị nọ na nsọ ama achụ mmiri dị a. Once you are menstruating, you don't enter the water. O nwere obodo ụfọdụ ndị bịazi mebe ọtọnọ, ịghọtago, hapụzi idebe the bargain ha nwere with water elements, mmiri si na be hapụ inubere ụdị aka before. O nwere obodo megidere no, they wake up one morning mmiri niile adry go. Enwere anyị inubere ya, ọ na-eme eme, go and verify. Because na mmiri were iwu ụfọdụ wee abụ a na-eme ọtọnọ ọbịa kwuo na unu na-emezikwa ọtọnọ. O nwere mmiri dị na be anyị a na-etesify olden days, ọ na-enye meseji. O nwere ike ịbịa ka ịbịa kụọ azụ ebe a, ọ gwawa gị okwu, ị na-anụ voice, ọ sị gị jee kwuo, jee gwa obodo na ihe dị etu a, na ihe dị etu a, ozie gị ozi ọsọ ka iyi eji wee hapụ ihe na-emejekwa je zie ozi asị gị zie. Maka ọ bụrụ na izuru ozi asị gị zie, ị ma na ọgụ nwa ya ebu na ya. Mana izi ozi asị gị zie, the leadership ga-asọfa the consequence. So mmiri ọbụla nwere ihe a na-asọ, and then with the do's and don'ts. This is a terrain, a kingdom, and let me use the word ndị man they go familiar with. You are totally novice. O nwere onye nwere ike contest that na ike adịrọ na mmiri. And these positive ones is beings from the light region. They are for good. Ha enwere ilo ma ọ bụrụ na ijiri aka gị maka na ọkpara nkwa ahụ si ngwere bịara ọlụ ọkwa eziokwu. Enwere the do's and don'ts. Ọnọdụ ka mgbe itido ya seat belt mere ihe kwesịrị ime. I can tell you that real safety man will use the power of the federal government to discipline you. You might impound your vehicle, you might even go to jail. No matter how small, even if it's a month. Etu akọdụ n'ụmụ mmụọ. One time they keep warning you, man, because need very myopic. He didn't want one here na aghọta. Then o nweziri ike ọ bụrụzie na punishment ya ga-enye ga-adị more severe. O nwere ike ọ bụ ihe ya cost your life. They don't send. Yes, because azụ gburu onwe eti n'ọnụ agụ iyi, onye ka ọ ya ji ihe mere ndị a. Mgbe ụfọdụ ndị mmadụ maka ndị ụka bịa rie ndị be anyị, ụfọdụ ndị be anyị adịghị pay attention to the rules. Edebe ahụ na onwere ihe ya eme. Yes, mana otu mbọsị emegodozie na onwere ihe ya eme, mgbe ụfọdụ sometimes you provoke them. Ha sọ ka ha show example ka ị mara na onwere ihe na-eme. Mana ọ na-adị unfortunate na mgbe ụfọdụ ndị mmadụ adịghị achụ aja ha kwesịrị ịchụ ka ị wee bụrụ friends with all these elements, so that mgbe ọbụla ịfụtara onwe gị na the other side of law, kasha my friend, if not because na mụ na gị bụ friend, I would have set example with you. Ịma na ịma mmadụ, etu ịma mmadụ si ma mma ka ịma mmụọ si ma mma ịmara. Ka m gwa nwantịrị ịmara. Ihe a na-ekwukịta junior populous life ya, I can tell you na this particular thing melono nwere ike ịbụ as a result of mmofu onye ma mmadụ na-abụ punishment that meted for one or two of mmadụ they involved at that particular ship, that boat had the mmadụ 12 n'ime. O nwere ike ọ bụrụ ofu onye ma ọ bụ mmadụ na-abụ trigger the anger ụmụ mmụọ ji wee react ya the way they had reacted. You ghọtara ya? Now mana o nwere ihe a na-akpọ positioning, wrong positioning. Always mgbe ọ bụla ị na-aga ọfọ na-ekwubi okwu na-ayọ Chukwu ka ị ghara iresi ibubu lala dịrị onye ọzọ. Wrong positioning ka mmakwa atụ. Ana m like ihe ọma atụ na my lectures. If you go ebe ị gara na ya village, o nwere ihe anyị na-akpọ ogugu. Yes, those things that na-make up eji aghọtụ ihe. Mọm ihe ụnụ na-akpa ya na bọnd. Anyị nwa na-akpọ ya ogugu na be anyị.
iwe sị ka ifu mango chara acha wee were ka ije ghọtuo ofu mango. Sometimes i nwere ike ije ghọtue no because of bad positioning. Nke a chara acha abụrụ ya target na-eso ya ada. Ịghọtara ya? Ọ na-eme ka ọ dị eme. Ọ ya na-akpọ bad positioning. Osisi bichiri ụzọ na-erite ube mma. So mgbe ụfọdụ na-ekpe ekpere ka ị ghara ịghọta burulala dị iru onye ọzọ, maka na bad positioning nwere ike ime gị a na-achọzi ka apịa gị onye ọzọ ihe ọghọta gị. Ifunugo ndị na-egbu ọgụ, ndị bịara igbo ọgụ, ofu onye nwe nwaanyị na-aka ọkpọ, ịbịa ka ịbịa gbuo ọgụ, onye a chọrọ ịbịa dị ọgbọ ezie ya, ọ bụrụ gị nwa na ọkpa abụrụ n'anya gị nwa bịara igbo ọgụ. Ịghọtara ya? Bad positioning. So ya na-achọ ịkọwa na onwe so many things ndị mmadụ na-eme to trigger anger ụmụ mmụọ. Ịghọtara ya? And o nwere some certain things ị kwesịrị ime, especially mgbe iwu ofeke. Onye ha na-akpọ ofeke, ha na-akpọ ofeke bụ onye amụrụ the spiritual laws. Example, agwara m ụnụ yesterday, gbuo na ọtụtụ mmiri ntrap ugorogo na Nigeria, ezigbo mmiri ka m na-agwa, ọ ya abụrụ mmiri ụmụazị. This particular river now, yes, ndị a get involved in ya is part of Niger. Is Niger. Ịghọtara ya? Niger gụnyere wee baa ezu na ọgbọ mbara. Ebe ahụ ezu na ọgbọ mbara river, ebe a ka esi nweta afa Anambra. Ịghọtara ya? O a big something. O nwere ebe a na-akpọ agba ezu na ọmọ mbara, ebe mmiri ezu na ọmọ mbara ji amụrụ wee banye Niger. Ọ na-achụ ọmụ dị egwu. Now, mmiri a na-agbawo mmiri dị very deep. Very deep. So ọ bụrụ ihe na ọ bụrụ na iwe novice, ọ bụrụ ihe agabeghịzi. Mana agago m many times, agago m ezu na ọmọ mbara bụ tim ugbo epepe, ma nke ugbo epepe esi m ọmọ oge on September one particular year, I think 2018. Si na ọmọ ugbo ọmọ wee baa ugbo epepe wee kee ezu na ọmọ mbara ebe a na-agwa ugbo ebe na-achị ọmụ. That is speedboat na-agakwu. Mana eji m ugbo epepe maka na ihe na-eje na side dị mkpa. Ugbo epepe a nwere dị ka ịfụ side ya, nwere ka ịfụ ezigbo speedboat. See an man or because I have to make call before a fisherman will go power. Man, it was a speedboat, given a otuocha, and a so motocha angle when I but that's a grave. Now, where Gaia Mana, once I naga, and well, so many things you have to do. You have to do the necessary sacrifice by giving something in order to lobby them to give you pass away. I nwere ike ime n'ụdị iweta ihe ọnụ na-eri, nwere ike ime n'ụdị ego. Nkwado ike ụfọdụ na-enwe ike were Fanta give and wanted. Ụfọdụ na-ajụ why we are using Fanta. Get it? Ọ bụrụ na necessary na ya bụ sọ Fanta. I nwere ike iti isi, nwere ike iti ihe ụtọ ndị ọzọ. Ihe eji use Fanta bụ o ji dịka Fanta ọ dị more favorite to ndị mmiri ebu na. One, the color of orange is appealing. All their favorite color, one of their favorite color. Negative. The color is appealing, is attractive, represents what water represents, water elements represent. So they fancy the color. Two, because now they're sweetening something. Of course, because of not the sweetening, but because of the color. So two things may how you prefer Fanta. It doesn't mean the money in your that sweetening something. You got it? I'm an Amazon person. Come when then of course you have to give something to lobby in order to get your passage. Because this terrain is not your world, not your kingdom. What do you hear, my dear? So, Obruna, in a hard run, and where case hookups everywhere, you might not get that friendly help you need. Yes. Man, Obruna again, I had a where casualties being with a help. Oh, Nyaki Jamie. The same one, Abu, on where case where they friendly. Within the police more one day road safety and never there. And we can say this way crack a joke can go. Oh, we're gonna try or check out was saying my friend. Okay, you can go. Get that nickel. But no work here, so we're gonna good look. You know, the cast no way again, yeah. Because you are and my check what the importance of building personal relation PR. So whenever you encounter yourself with different terrain, Abu be the used to, and especially most of you nderi a maroro no whether na achụ aja no nwere ihe mmadụ na-enye. Give us never lack. Don't be too stingy. Ụfọdụ na-eme ọ bụrụ na ha adịkasị ime ọrụ na ha amụrụ the importance of being ya ka nna agwa taa.
ebe ọ bụrụ na ịfụrụ ihe na-alọbi yourself, na-alọbi etu ọ na ị nwere ike ime any terrain ịfụrụ, keep being nice. Yotago to ihe ọ bụla related to ụmụ mmụọ. Ịbụrụ onye na-agbakarị n'ụzọ sometimes na-achụpụ aja maka o nwere ụmụ mmụọ ndị na-afụ maka ile ọya bata some long distance drivers ụfọdụ na-ahapụta ebe dị anya agbụ ụfọdụ ewere akwa chụpụ aja n'ilo wee gabara onwe ha. Ihe amadị sị na ọnwụ na ịmara ihe pay attention orughara ebe ọsụmacha na dido n'aka m ụfọdụ atụpụ ego. Ịghọtara ya? Aha aja ka ọ chụrụ, nwanne chụba aja. Ịghọtara ya? Anyị nụkwara akaụntụ onye a na-akpọ TVC virus nyekwara na-etu ihe merenụ wee kwuo na normally na ya nwere onwe ya dụtọ na ya aṅụgo experience ihe gbasara ndị mmiri eleto. Yes, ọ bụrụ dibịa, ọ bụrụ spiritualist, but o nwetara two experience. Ọ sị na ya mgbe ọbụla the first time ya bata na location ihe ya mere ọbụla na ya wel Fanta gbanye na mmiri nyekwa tikwa some money. Even some of the colleagues were like, what are you doing? Onye kwere akaụntụ sị n'ụbọchị ya na ya emesịgharị ya. Even this junior pope when I see a virus kiri ihe na-eme, ọ sị ya yes na etu ya si anọmalị achụ aja, but junior pope enwere didn't fancy ma ọ nwere ihe ọ kpọrọ ya. However, and then again ọ nkwara ihe ọzọ ha mere adịrọ mma abụrụ ihe kwesịrị ime. One, you are passing terrain ịdịrọ friendly with them. Gembo, the bell a na-akụ di ya ọ dịrọ necessary. You are not a spiritualist. For you to be a water spiritualist, and with processes. You know that? Ọ bụgoro na iwu a cold one, as long as you remember the needful. When you are here, Jacobel, to draw attention of whom we're going to something na mmadụ is here draw the attention. Yes, draw attention. So mgbe ọ bụla ije na mmiri kụọ bel, ihe ị na-achọ ịgwa ha bụ na gị onye dị etu a na-ebiago. Ịghọtagoro? They should ka ha senite ka ha nụrụ hit maka ebe. Ọ bụgoro mgbe anyị na-eje Catholic, ọ na-agba ha mechaa consecration mgbe ha believe na Jizọs ha abịago, ha kụwa bel. Ihe a na-achọ ịgwa gị bụ na o nwere ihe na-eme at that particular time. So bel bụ ihe eji draw attention. So for ha nwere nọ na data ụgbọ anwa. In fact, what I'm seeing, I saw a video concerning what I'm saying now. They are just cruising. They are more than having fun. You know, some of those things are not necessary. You know, again, either couple why in the middle of as if no well you came for supplication, no well intention in a habiko habia, no intention. Okay, I want in a couple say, okay, please, we are passing. Give us access for self-landing. Is okay. But now what is going on inside the boat is not necessary. In a couple, come more senate, while some are there catching cruise, doing live video. There's a picture. Now, even the boatman was trying to here, Makano live program can. So all those things about distraction. You know, so on other he was email at in fact na travel n'ebe terrain maro. He was email in on a better praying and meditation. Believe in me. Upon those people upon a crobel. And then a crobel was something to do fine. Now a crobel then on one supplication or whatever in a mona moramu. Next the video. Then my life was a distraction. And because of the lapses and the ignorant ML, even the boatman, the obo, and going anya the tinanya, TMC, because one booze of anchor, one booze of cause all distraction. To the extent nobody careful, a fisherman Uber Pepe and Akuro has. And I do can see yes, I want no one. He had our speed. Abagomia from Nembe Creek in Abayasa. To J the other Olopri. Everyone now almost see. In I year to what he hope now living 3 years. He got full wood. You know, side wood, you know, front wood, you know, back wood. If we be no. The speed here are too much. Here they were about 75 horsepower. Following the butu. Over weba. So
At that point in time, mgbe ha ji wee fụzie Ogbuefi ha nọ na high speed. Onwere na onye Ogbuefi onwe ya bego kpaa ụgbọ ya fụ na ya nwere ike ịgbanarịwu ndị a. Ihe dị ga mere ọ dive into the water. Ọ dive into the water. Ihe mere mecha nwoke mmadụ gwupụrụ onwe. Ndị a bụ azụ, ndị adịgo used to. Those riverine communities, mgbe a mụrụ nwa nwere rituals a na-eji eme to water elements. Ebe nye nwere onwe fisherman na-anọ n'ọbịa mesara aka na mmiri nwere idea. Ịnụ na nwere ihe mere fisherman. Ị jụrụ onwe gị kedu ihe mere the driver of the boat, onwe ihe mere o gwupụtara onwe. Ha dị familiar with the elements and the terrain. Na-ege ntị. So ihe na abụrụ ha ga na-akọrọ akụkọ life jacket. If you go fisherman, ị na-ene n'ụgbọ, ị na-ene television ma jee waterfront. Ije ebe a, if you go fisherman yi life jacket. They do the necessary thing. You know ya? So here na achịkọwa, I hope nke mere emego. No, for other people. And with the do's. And some of the time people no n'ụgbọ ahụ ịmara how the connection more way to hana friendly nature how well with the water elements. However, I'm known with some of them, the quality. Ụfọdụ n'ime ha ịmara gwa ka ha si kwado. Ụfọdụ n'ime ha nwere ike ọ bụrụ na ha na-emedokwa ụmụ ihe a n'azụ mana ịmara. Because some of these celebrities nwere ike na-emeso ya ga akpa na public. However, so we thank God for ndị they save. Then ya na-ekwuzi lesson there in the lesson amụta na ya bụ ihe mere. So ihe na-achọ ịkọwalụ gị bụ nwanne chụba aja isi na ike adịrọ ka round up. Do you know no nwere ndị nwere ike ịnọkọta isi niile eme argument? Some days back ihe anyị nụrụ n'onwe ndị na-eme argument ma ya bụrụ junior pope na be ha na ndị be ha abịa na-ekwu you can't do such a thing. Once the water elements decide to take you, their own reason, it commit to go. Yes, for them to take you on the mirror, I go to her. So state here, I made the necessary thing, had it life. And with countless evidence. If you're not you go to the Malayan community, I want many the mirror. After like 30 minutes here, and what about her? So state here, had it there and they had it and the yours had a other things had in exchange for the life person's life and a mere many go and verify. Now, man, for any reason have they found you guilty that they take your life? Okay, no argument. Even I chose something there. I want a natural disaster. I want to hear the argument they say no. Even in my community, I want to the other time. What did a man know me? I thought one charismatic man. Go to Jazzy, any and what did he name? I was there, there was a who had a go to and I been that guy. One of one onion up. So, nobody had an argument. I was there no with any reason. One of you were just here, couldn't. Then they have to air what is here. There was so many rituals, you nego. That I go before a week a piece here. Then I for one hakweta. See, okay, you can take the cups after so many sacrifices. Nearly where go because no easy matter can cook here. Yes, I won't message here before I cook here. But I will advise you, or is it necessary? Although necessary, the most important thing is allow them to do the necessary ritual. Then nearby the river bank. Yes, those who are now very close to the water in nearby. They are on a gazebo to me very alone. We had an argument, then you will make a go one year. Ya bụ ihe reta ama ikwechi si na nwere ihe na-eme try ya ka apịawa ka ikwere na ọ na-eme ike dịkwa ọtara ya so o nwere ụfọdụ ihe anyị bụ ndị Igbo kwesịrị ime argument ọgwụgwọ ma ike ọ dị ekele ọlụ eke ndị what these water elements they are working for us mana o gosi na somebody have committed the way road safety man and the policeman will charge you to court and the judge and sentence you to death ọtara ya because he committed. So everybody do do's and the don'ts. That's why according to what you and what you cannot do. And those water elements are there for good. But hang condition. See what you cannot do, see what you can do. Man, I don't take ignorance mom can then you'll be ready to receive the Bulala. So Kai would hear that to Amerino, where and then cause owner. Maro mbọ na ị na-enwe access to water
ma anyị na-aga to different terrain make sure na ịchụpụrụ obere aja. O nwere ihe ọ ya enwe gị, especially gị nwa bụ onye ahụ bụrụ onye dị familiar with ndị mmiri. Etu a nọkịta, o nwere every month ọ na mama eji na mmiri je chụọ aja, no matter how small. Yes, ana m eme n'isi onwe ndị eme n'isi ma students of the temple, so dị very necessary. No matter how small, ọ bụrụ ihe emegbu echu onye ya emere gị ya, ọ dị very important maka ihe ribido gị. Etu o si dị na mmadụ, ịma mmadụ ka o si dịkwa na ihe gbasara mmụọ. Ịmara ụmụ mmụọ o libido gị, ịfụ ụmụ mmụọ ga-apụta kwuo na onye a bụ onye nke anyị, onye nke a bụ onye na-erute anyị. Ife bụ enwere ike iji mere small thing wee zọpụta gị. Enwere ike iji small thing ọ dị ụka play ya, mara mmụọ mere ya. Mgbe ahụ ihe a mere ịda ya na mmiri, the possibility gị nwee ilota hold anything n'aka bụ na mmụọ chọrọ ịzọ gị. O nwere ike okoro aka maka mgbe ihe na-etikasị aka nwere ihe ịma. Ọ mmụọ ya decide na ya chọrọ isi ebu onye a. Ibi n'ụgbọ nwere ike kodote aka na ya, maka na ikodotewa aka n'ụgbọ ime sink. Mana that time gị nwee ikodo aka n'ụgbọ ọwụ na mmụọ ga-eme gịnị nyere gị aka ikodotewu aka. Ọ bụga na ha chọrọ isi ebu, ọwụ na ha chọrọ isi ebu ị naghị nwere ọya a na-ekwuchacha. Ka anyị kwụsị ebe a, mana malụ na water elements ị kwesịrị ịda achụ aja, and ihe ị kwesịrị ịma, stop blind argument. Stop blind argument. Yes, ana m agwa nke bụ eziokwu. O nwere mgbọsị anyị na cross na-eje Onega local government si Imo Lake wee na-aga. That day anyị na-agwa m na some days back na o nwere pastor mmiri gba. Ihe a na-agwa just lake. Yes, ha na-travel all of a sudden. Ihe mee ekwuo and pastor a na onwe so na ndị mmiri. O nwere ihe ekwutatara ya na akwụkwọ na dị ndị ministry ya bụ ka mee dị normal ritual nke a na-akụ ndị a na-akọrị akụ. Ịchọzie ka ịrụ ụka ije mee ka ịfụnanya na so ọ ihe anyị kwesịrị ịma asụ n'Igbo. Yes, mana idebe the rules. O nwere ike o nwere ihe onye agwa etu onye a step go. O nwere ka onye a si wee step go wee mee onwe ya onye ilo. Warrant na find their guilty na no, this is the end of the road. Akwụsị ebe a. Then ihe ọzọ ị kwesịrị ịma bụ na ị kwesịrị ịma na ị ga na-achụ aja. Nwanne chụwa aja maka na aja karịrị ọgwụ. Akwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara ha family eme, send them message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Onwe ndị nwere ike ịda asị ma ya na onwe ndị yi life jacket. Ebe na ọ bụrụ na onwe ndị enwego record of ndị yi life jacket ma steeti mmiri. Yes, enwego record, they can see go and verify. Mana nke ịbụ na-achịkwa ọkwado gị bụ na ọ bụrụ na mmụọ chọọ ịzọ gị, ọ ga-ebutegoro even the idea of gị nwa gị chọwa life jacket. Ọ bụrụ na mmụọ a chọrọ ịzọ gị nwee gị that day ma ime echefu ihe echeta life jacket. Yes, the same way onye mmụọ chọrọ igbu nwere ike ọ na-eme travel obi agha agbatado ka eje chekie moto mana moto ọ dị n'ọda akpọchie ya ntị. Even the need flow kwesịrị ime onye eme ihe niile abụ na time is up. So ka ị ghara ime argue life jacket. I can tell you na 98% of ndị na-agara waterways, Nigerian waterways, eyi life jacket. Ndị na-across Mediterranean Sea, mmadụ na-eyi life jacket. Mana onwe ndị na-across every time. Even if you go to internet, you ga-afụ most people na-travel enwere life jacket. So even na gụnwe ilo that life jacket bụ na-achọrọ imere gị ebere. Despite na nkwa ndị na-eyikwa life jacket ya, they say drone ọ na-achọrọ inyere gị aka. Ka m kwụsịba, so inwe ajụjụ sendịala anyị ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị nke ọmaka meelụ ndị niile, ndị friends of the temple, ndị children of the temple, na ndị niile ihe anyị na-eme na-amasị, ndị niile na-esonyere anyị na live program anyị, ndị niile na-eshia na invite their friends. A sị nka Chukwu oke pụrụ ime ihe niile gozie unu. A sị na ihe ọma ga-emelụ unu. Sịkwazi unu ka ọ dị echi niile n'oge awa nke eziokwu na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja, emechaa na ọ ya ekwu ome. Udo dịrị unu.